asụsụ Igbo na-asụ Igbo anyị bụ ofu. Achọrọ m iwetara unu ihe ndị itigbo teknọlọji, etu esi eme kamera install, ime ya install dịrị n'elu, itinye na lamproda n'elu, ma na-egosi ihe niile na-eme na shọpụ gị anọ, na-egosi onwe ka ndị ochi zuo ihe ebe ọ nwere na ị ga na-afụ ya. So ihe ị ga-eme wụ na ịpụta download app na the app here V3ATX. Then when you download zie ya, imepezie ya, ị ga-afụ ihe ọ ga-enye gị, egosi gị n'iru ya. Ifu na onwe ihe ọ na ifebe edere plus klikie ya, ị ga-afụ ihe edere ebe a network divers, ya klikie ya, egosi gị tinye the ID device ID. Then you click enwere number dị na this camera, this number ipinye n'ebe a. Ọ bụrụ na ipinye 39215750, then ihe ị ga-emekwa ọzọ bụ ịfụ ebe a dere add to the list, itinye ihe ege ntị n'ihe kamera ya ekwu before ị na-emekwa ya, dịkwa sure na wifi gị dị on. Ịfụrụ nọmba ya o depụtara ebe a, ọ connect go na datin. When did igwe na nọmba dị na ya, ọ connect go na ya, ị gachi ya kwa azụ n'ebe ahụ, ifu ya ka ọ na-asị gị online, ifu ihe anụnwa dị ebe a, ipịa ya aka. Ọzọ gị save password, ọ bụrụ na ị chọrọ itinye password ị chọrọ itinye, mana ebe ị chọrọ ị hapụ ya etu ahụ, isi ya no tu, ifu ya kịta anọ a connect gị na ọ na-egosigasị, na-egosi ihe dị n'ebe ọ nwere isi. So ihe niile adịghị ebe a bụ ihe na-alụ ọrụzi. Ịbịazi iji aka gị ma itinye voice ma memory card, ma meanwhile ị ga-etekwa memory card n'ebe a, so that ihe ọbụla ị chọrọ ime emechaa ife ịchọrọ wọchizi ịnọdụ ana n'ụlọ wọchi ihe niile na-emenụ, wepụta the memory card tinye na fon wọchizie. Ma ịchọkwa ịgbanye ọkụ, ancha niile dị ebe a na-enye light, ịgbanye fụrụ ọkụ nke a na-enwu. Mana ọkwa na ị chọrọ ịgbanye, jikwa na fon gị ahụ gbanyekwa ya off, ifo ya ọnyụkwa. Ọ dị n'abalị ebe dị dark, ọ na-acha black and white, mana ọ bụrụ na ebe ọkụ dị, ifuru ya ọ na-acha colored. So etu esi akọnekt, asị nka nkụzielu ya ụnụ, onye chọziri ịma ka o esi wee nye ọfụma, ọ bịazie akụzielu nye ọfụma. Ma ọ ihe anyị na-eme, anyị bụ maka na wee nye ọfụma, ọ bịazie akụzielu nye ọfụma. Ma ọ ihe anyị na-eme, anyị bụ maka na anyị bụ ofu, aga m akụziri ụnụ ya ọfụma. Nnọkọ asụsụ Igbo, na-asụ Igbo, anyị bụ ofu.